na-ayọbụ ka anyị kwụsị na ise vidio ebe anyị na-eri ego o se trigger insecurity. Ọ bụrụ na ịchọ inye mmadụ ego biko gwa onye kamera nye vidio na gị. Anya ụfụ eji eso anyị nwebụ ndị Igbo kịta dị too much. Who do you want to entice? Wapụta the richest man enwere na ana Yoruba, wapụta the richest man enwere na ana Hausa, wapụta the richest man enwere na ana Igbo. Were aka gị kpọọ resort ka ị mara ego ibu ya. But you can't see them advertising their luxury personal lifestyle on social media. Or somebody who Elon Musk, or somebody who Bill Gates, all these individuals, they are busy advertising creation of wealth. They are busy advertising creation of employment. In given on today, in a successional plan, actual gafro, can your legacy you leave behind. Business again. Ekwesị na onye owu na-alụgo 35 years 40 years ikwesịghị inwe will. Ọ bụrụ na ide will, ọ bụrụ na ị na-akwado ọnwụ. Maka na your will ka ihe ede ka obi gị dị. Na your will ka ihe anọ wee mmanụ na onwere ụmụnne gị ga-etinye. Na your will ka ihe anọ wee mmanụ na ụmụ ị mụrụ amụ enyekwara gị ife ị chọrọ. We have to plan very well. Can you reduce one again as social media madness I constitute everywhere? Can you do promote human capital development? Government if I maintain a social media but die in all die in school. Poverty alleviation program. Oburu no no try here na see the camera first says in a nearby gonna put on the trigger a lot of negative influence against we individuals. Can even check we have. If we are young youth today, we see an akaja they put on manu or see no was up people 2 million naira that to only one occasion. It's like akaja you see put on manu, he will never believe you. It's high time we should tell ourselves the truth. It's high time we should face the reality of life. Currently, now to impact our youth and the society positively, not negatively. Ebe go nya kwusiri ka nke onye ọzọ malitere. O nwere ike ịnwere n'ụwa enwebere onye kpara ya before. Ife ga-eme gị wee bụrụ ife Igbo bụ jee n'obodo be nna gị kpọpụta the youth onobu na ike kwere gị ọ bụrụ mmadụ na-abọ ịtọ. The roof I continue there on social media, no problem.